Hi guys, welcome back to my channel. I'm here to play a voice note that is making wave on social media today, and I don't know when the guy made this voice note. This is DOS member, and one thing they're known for is lie, and the lie it is so it is so obvious. Anyway, I don't want to say much, but just have in mind that you are listening to falsehood. Okay, that does not mean that the guy is not doing something to sabotage or to destroy Biafrans and wishing PM bad, or maybe they have worked or he have contributed somehow, with the questioning that PM is facing at the moment. But Otegoni knows and everything. But I just want to hear this, but don't take it serious. I mean, don't feel that the guy is everything. In fact, you yourself will find out that there's something that he will say here that he will lie about, that you already know the truth. Okay, so I'm giving this warning because I know some of you say, oh, why are you playing this voice here on this platform? Don't do that. There's a reason for that, for you to understand the mind of some of our people and how gullible they are. You can hear him boasting on how he will do this and do that, or what they have done, yet he don't want to talk about the death of Ikonso and people that died in 2020, 2019, 2015. He don't care about it. Everything is about CM, Simon Ekpa, and the autopilot. And you hear the part where he talked about, Ebonyi State people, that they are this one, they are the one in autopilot, destroying Imo State and Anambra State, divide and rule tactics, because they felt that PM is from there. He even said that PM is not from Igbo land, yet he want to drag Ebonyi State to his own agenda. He claimed that he's in charge. He's the one that brought Finland to Nigeria to do investigation. He started going house to house to consensus and all that. And after that, they gathered evidence that put PM where he is today. Then in the same voice note, you will hear him telling that he lives in Jerusalem, that he's based in Israel. A lot of contradiction. But the only thing I want you to pay attention to is to see what he said, hear what he said, and what he wants. And he's not alone. He mentioned few individuals, that people that you already know, Uchechi, for example, and Ikengu Rago, and many, many other people. So without wasting much of your time, because the voice note is about 23 to 24 minutes. So let's listen to him and tell me what you think about it. Like I said, I have many things to say about this. Maybe we're gonna stream, maybe in our live broadcast, we may talk, we may use his audio to analyze it properly. But the intention here is for you to hear what he wanted, what he said, and tell me what you think about it on comment section. God bless you. Subscribe to the channel if you have not. See you again. Hello, pilo nwanne mmadụ na ka ekima. Ama m udo das monye ọ na-esi na awa aja ọ ga-eji nke wee chụ. Isi onye ọzọ na-awụ aja ọ ga-eji nke wee chụ. Caterpillar enwe ihe nchọrọ ịdrọpụ gị here. Ifule nje makeup anyị na-achụ ya achọsi ike nya na gentle yahoo. Na chikodre ka a na-akpọ success. With others, welukwe voice note ma nye ha o. Welu voice note ma nye ha. Na mụ nwa wee ebe ka odike si na ịghọtago na mme na isi ha na mme eji isi ha wee mee foundation my house. Foundation gate my house. Ọkwa efu isi ha na-abọ. Yes, I spoke with nwunye onye ndu. We are that na mme eji isi ndị a wee mee foundation my ha ga-provide ndị niile ha gburu n'ikpe ọla. Arọ ndị Izọg, Ihube, Ọkigwe. Ndị niile ha kidnapụrụ. Ha ga-provide her alive, not in death. Mma agwa gentle na mụnwa because agba m nkịta apụtabe m since. Then nwe ihe menji wepụta n'ija. And otu am pụta n'ija na I'm not going back. Ha ka na-agba anụ m na ha na ebe ọ na ha nọ ha na-akpọ m aha. Ebe ọ na ha nọ. Yes, ọ mụọ na-achụ ha. Let me make it clear to you. Ọ mụọ na-achụ ha. Enweghị ihe ga-eme n'ụwa ka m gala enwude ha. Ha ka hụ ngwa ekele ọmụ. Ha kakwana ndị nke ejide ejide. But for the fact na ha nechala anya ọ wụrụ na onye na-egbu ndị be anyị eme ihe ọjọọ eme kidnapping. Enweta m voice note o sendere our brother wo Ikenga Uruagụ because na Ikenga na-agwa ha nke wee eziokwu. Ama m na ha hetiri ekpọ ya asị. Enwe voice note m nụrụ ọ kpọchara m aha o sendere Ikenga Uruagụ. Ịghọtago? So ha na-aba na-akpọ ya so iyi ịma ha mụtara ikonoko.
Ọmụnwa wee ebe ka ọ dike wu ihe bata Nigeria kpọrọ ndị ọcha from Finland wee bata Nigeria nwe onye mana mbata je mee investigation na ndị izọgụ see ma ụmụ chedi see ma ụmụ ọgụ adị mma nke mkpọrọ jento yahoo na fonse si release ọga were voice note nye ha si release ọgụ adị mma ha kidnapụrụ si release kwe chedi na ndị niile ha kidnapụrụ na ma achọghị nụ na egburu mmadụ achọ m iji ntị anụ ya na ma achọghị iji ntị anụ ya na enwere onye egburu because you can be killing your own people without knowing that you were brought over to be killing your own people. Mkpọrọ ndị ọcha wee bata anyị wee mewe investigation jewe ma ọsụ ihite ụkwa bata ma ịkpọọla ma ihube ma arọ ndị izu ọgụ ma kawa nna atọ ma all the whole places ha gburu ndị mmadụ ewel all the whole evidence wee chịkọla evidence a ịma ndị ọcha nwere ka ha si eme ihe anyị naghachi back to Finland elu hand ya over to Finland authority before we made the 3 people arrest. Those 3 people guys emere arrest ha sị na ha na-eweta Simon na-ekpe ego na ha amaghị ndị na-afọ ndụ ihe a na-ajụ ha ụnawụ ka efe akpara ya ụnawụ Western Union ha sị mba ọwụnọ flood ọwụnọ ndị Nigerian gọọmenti South Eastern leaders na sponsor Simon Ekpa a na-eyuzizi ụmụaka wee na-egbusisi ndị be anyị ka ha mee encounter ESN and IPOB ha aghọta ihe eji ha arụ but they believe na Gento aghọtakwa ihe eji arụ ya ka akpọtazi Simon Ekpa ma mgbe e mere Simon Ekpa arrest agwara ya bịa okwuchi ihe okwu ericha ọma na aka ji ejide na ọma Simon ga-anọ 60 years imprisonment he is not coming out ha mara ama na ọ committed criminality ọmụnwa ihe dere ihe na Twitter they say why are you killing my people in Enugu State? You murdered my people. Why did you kill 11 people in Enugu? Also, no, he did not order them to kill 11 people. That he ordered them to kill 7 people and they went and killed 11 people. George said, then he said you're a content creator. Who are you to order for the killing of your own people when you say that you are fighting for Biafra? We are on this planet Earth. A freedom fighter is killing his own people. Obewakwa. I said, if froze your account and no go na Finland this is it. Otu an so Simon kam mesi we so. Agwa Gento onye ebe ka Simon Ekpa wọsị na nchọ ijuti ajụjụ n'ọnụ. Njọ onye ebe ka nna dị ka no kwuo. Mma eme ihe. Mma gwa na mbosa amụ dike na mbaka amụrụ ibi ihe dị chewo ahụ onye na-aza. Okay, from that Christ Okereke, that one woman njebe ha one woman ajebe ha akwuo na ha ka je na the woman na ọrụ ka ha egbuo na eto ọtọ ya. Cordelia Okafor ajebe Ignatius Owunna be one boy ana onye ikpe eze mba na-akpọ Ignatius. This boy onye ahụ from poor family ụnọ nna ya wụ aja so the only son ụnọ nna ya wụ aja na nwunye ejere ihe party I meet a family ụmụ ya na-ebe akwa na nwunye ejere ihe party jechi ihe party bata ha nwa bịa but ha fọrọ ndị party ahụ ka ha bịara ha ejeje kpụrụ ndị party ahụ. We went and meet family shade ha na-ekwu that no because na die jeje ketela si enyere ụmụ mgbe ndị ọcha mana ha so ebata we say what rice so Simon cannot provide rice to the people he is fighting for their freedom but they went and kidnapped your son because of rice. No. The whole evidence was present before the Simon Ekperima. Ona enem sera mwa webe kodika na mwa na mwa na onye mgburu ana afọ isi anya. That was why they ordered all the whole autopilot liberation. They are using her. Where is Simon? And that woman Adandibo and go no mother na in as much as na ndị involved na aka judge si ike. Ngwe asa no ya hapụta ọ mwa we isi mmiri ebe kodika rịrị ana. Adị ma na ebe a na-agbu izu ọjọọ megide mmadụ adị megide mmadụ. Gento si m nye nọmba nwunye Chedi. Nye nọmba nwunye ka ihe na-enye nọmba nwunye those people you kidnap di ya. What the real person they need is their husband, not their number. Ụmụ ha chọrọ papa ha. Go and Jamaica, you went ahead and murdered one young guy a na-akpọ Keafia Ijebe ha na ndị moko. Ka ihe na-akpọ that guy, a place called ndị moko in Alon Dizog. Ka ihe na-akpọ that guy. Kosiso. You and your criminal guy, you murdered them. You come out and say he is a terrorist, he is a saboteur. The evidence, Ajo Simon Ekpa, this guy is here, one of your criminal gang. Look at where he was placing you. Everything was there. Gentle Yahoo, one of the killer, where he was praising him that Noga, this is Nigeria government Nigeria block is now all the whole means Haji send go to Islamic Bank.
but all the way later ndocha ịma ndocha nwe a na-esote ha for since 2022 ha je committed their criminality. Ajụzie Simon Ekpa, are you a are you a soldier? Or say no, he's a content creator. What is the badge? Like Finland badge, soldier badge. You know the badge doing in the uniform you wear. You can wear combat, but you don't put badge. That one is 15 years imprisonment. It's called treason. Then Ajukwazi say, are you a lawyer? You claim to be a lawyer in Finland, or say you're a lawyer. Another 15 years imprisonment. Or how many years now? 30 years. Then Abakuwezoku terrorism. You got to go? All the whole evidence age. Gwajentu Yahoo na Jamaica. How many ha kidnap? Monday ha kanap lego. Monday ha Namsa ha release golden down. I'm not how much one dozen. And can they release in down? We are coming. Ebe ha na chala wuru egbu umunne ha. Iye na agbobusi umunne ha. Ebususu umunne ha. Atọtọ umunne ha. Would the most important thing in their life. You got to go? We will get to them. If for this time around, I'm going to go to unu niile ha gbara ọkụ na the entire southeast ha ga-arụchichara ya ndị mụnụ nwaanyị ajadu ahụ ha gbara ọkụ ka ha gbaka ndị ọchị mkpọrọ ha jee ndị be ha gosicha ma ịnị dị woman ma the year the woman lụrụ ụlọ 1990 na 96 ka dị woman gba mbọlụtụ na 94 95 96 ka dị woman gbara mbọlụtụ na ahụ mgbe ọ na-alụ na Wizoye. So na ha agbana dị ụlọ ọkụ. The white man, they were all crying. Why are you destroying your own people if you say you are fighting for their freedom? Ebio Nebu na Nezo Hinabon DOS. Nedi of Ebo and others is begging that now Simon Ekpa was deceived by Nigerian government and them that they want to come back to DOS. I said no kind of way to run Dapota. No Nipal can catch up to Nigerian government as sponsor Simon Ekpa. Betunuma. Now since the Simon Ekpa and we will have to see now one Simon Ekpa, nobody. And when was no one night, nobody. And when you jelly, nobody is coming. Those land flame protesters here flame. Nigerian government paid them for 500, for 400. And one man about Patrick, one Mr. Patrick, only big Finland, open hold of big Finland, money hand around Finland. Also, now was Simon Ekpa. He will be in a boom, I can do woman night, Naka Tanya. How are you said after Soje? Also, now honor the Kuna Finland or send over his dead one. And I want Patrick that you should not step into this matter. Or some you don't step in this matter. You know that this guy is terrorizing our people, killing our people, harvesting the organ, snatching their car. Moto ni na he moto ni mo he Jamaica up ha pack cha moto ndi mara moto machine ndi mad ni mo ya. Kedi has na ha ezo he pack machine. Machine da kedi ho na eba he ma moto nda. Oh he ga ju onwe. Caterpillar, I'm very, very happy that in nature I found how by going to criminality we simba you can never work with them. That to me get rich that you also. Now, Hanon also, there's Zoku Naman, how on I took with high hebuteg because half of you don't want to join them in their criminality and their evil. That was why they hate Ikengi. That was why they hate Shina Samuru. That was why they hate DOS members. That was why they hate me. Ebeko Dikalana. Mabaha, men is gentle Yahoo and Jamaica, Temple. Butozo, all of them may have we foundation gating. Agua Namunian, I will go in the US, may GC we may foundation gating. I will never stop until I finish them. Equivalent going and spend. When Simon Ekpa, actually born in a prison now, or they know here, actually born in a prison. Actually, Quodo, go born we go like a prison, I said no. You can't kill yourself. You have a lot to answer. Onebe, I can't hear Frosre. If we do no one can go to Finland and I got it, all the whole, you know, Hanego. No use Hane make it napping. A bundem mother. I have vest organ. A boom. And Georgian to say, okay, it's not to make it napping. Why not find out those people that are doing the kidnapping? A kidnap or God demand to see. I bet you won't know how. In Hamena. February 17, 2024. February 17th, 18th, Sienna with the number in Jamaica. Cecily, or some on the bench on the bed. We get your measure on the Biosin till today. That man out of my family. We went there. Futako Mark and Dr. Pilot, Hammer no more. I went there with my men, with Indo Chabel.
ha ma mgbe anyị ji bata afụcha ha na-ebugharị machine na-epigharị n'ime ọhịa ụmụaka Abakaliki ikpokọrọ ụmụaka Abakaliki bịa na-eterorize be nna gị kpokọrọ ụmụaka Abakaliki iju nọkọtabe jụọ onwe gị asụ kedu ihe gụ na ụmụaka Abakaliki ha na-emedo n'obodo a which na ịmara na one day they can change mind and kill you. Agwa na Simon onye Ebonyi steeti believe then Simon onye Ebonyi steeti ahịa be ha na-azụ a na-eme ọfụma na be ha ị na-edestroy ebe nna gị ị na-edestroy ebe nna gị ị na-egbusisi ndị mmadụ na oke asụ ndị Abakaliki unu pụọ from their community from their town ikpọrọ ha jee na-eje egbusisi ha na Ọsụmogo na-egbusisi ha na arọ ndị Izọg egbusisi ha na Ọkigwe egbusisi ha na Ikpọla egbusisi ha na akụbe nna gị. Now if Jeneje first said the security along this zone, hang about go egbachi azụ jezie na terrorize the civilians now. Why not if first in the Bible like you? You don't go to civilians. You face those people that is controlling God like you. Go and make up make sure and cripple all of them. We are on the matter and we can never stop until we finish. Then it's may expose Mba one in Afia. Simon Ekpa deny. Also, yes, that those guys is his criminal gang. Okay, it was their guys, yes. On it is in Yamaha into criminality. It was say, okay, Simon, they are not into criminal, but the short this gun belong to the securities. You understand? Why are there clean securities? On any cattle. They kill securities. They kill securities. Securities that is guiding the community. If they are a freedom fighter, they don't need to kill securities. They have to work with the securities. That is how freedom. Or then it's cattle. Of hearing that of the Nigerian government to Gulewayo. Agwa Ndochana Agwa said that no on the freedom fighter. Now how was saying I work within the security because without security you can't get what you want. No security can get information the Queen once Haman on the strong. Una lo squall ike. Efria Ndochana Agwa say on a best also that within Hunan. He will spend 60 years in imprisonment. Even Amah or no the mother he's less of Oyaka had ja fight her Ndo to and when they put Zoku Simon Ekpa money among in hand put Zoku a bagana send the fund again with go through kidnapping. You got to go onya have been bidon when we have my boy was I'm that gentle or I'm some beko natural came peace near la hola yes. Sometimes go your mother more mother but enemy or mother yes near close urban and always hand they make on name. But in that Hebrew case he had your muna. Nda Hebrew maka hake your kemi. Nda Hebrew papa mama umuha neki okay koneke no. Ebonya osa onya osa man so fight in the Fulani Kahana has that now the most useless set of terrorists here from this planet Earth is BLA autopilot liberation terrorists that is killing their own people. Onya osa nekwe. Neither of you people to join hand and chase Fulani terrorists away from your land with ESN. You now join hand to be killing your own people sponsored by Nigerian government. 66 Northerners is sponsoring Simon Ekpa. You understand? 66 Northerners is sponsoring Simon Ekpa. Makonya maha akọwarịa anyị nwere eme investigation anyị na-agba enwe na-eri enwe. Ihe ji ha ji akpọ ike ngelu aga na-akpọ enwe ebe ha na-ebu ma chefuo na Simon Ekpa so n'aka kidnap Nnamdi Kanu. The reason why the royal Ejimaka Joy Allah Ejimaka ji ekwu erize kweri Simon Ekpa committed to him. Ọ nara ego rie o setizie Simon bido gbuo eze mmadụ nwezi ọnụ okwu kịta onwe egwu ọnụ okwu Nigeria government won ya the same thing. One and none the siblings. You got to go. It will problem Hannah with her anymore Hannah because Hama happy was about Simon Ekpa, Yagba gentle Yahoo, Butozo and their criminal gang. Can stop we mother kidnap man? No, or to go late. That gentle no way, what I was doing, but or to go late. Okay, now Simon and claim was it that he is the in charge of the killing of our people in the southeast. Who is the charge of those that they killed this last December? Who control them? It's Nigerian government. And where's when I barely claim was it? Now that matters now can attack us now. There's when I wasn't the Haja was to send the mother. Oh, therefore my we hear use Costa. Can I remind that therefore my use Costa after the election or Chikolocha? Where Costa government Costa have in Ebonyi State this year, JJ made your own investigation. In the Ebonyi State celebrated the highest December this year. In Ebonyi State,
Go and do your findings. I na-eme investigation. I na-agba enwe na-eri enwe. The highest December about this year ndị Ebonyi State. So ndị nọzi na Ebonyi State mụ na ha dị na mma na-akpọ nsị m ebe ka yes. Ha sị na ma ụmụaka enweghị ha na-alụpụrụ ọrụ oyibo na Anambra na n'Imo State jere into kidnapping na ha na-alụchazi ụlọ na-emewe ọfụma. Wee na-destroy Anambra na Imo State. Ụmụaka be ha pụrụ ọrụ oyibo kidnapping join autopilot BLA terrorist. Ịghọtara ebe m na-eje? Gentle kpọkọta ha bịa destroy achụsisi ịbatazi ebe ha na ha na-emezibe ha na-destroy ndị be Gentle, ndị Arọ, ndị Izọgụ, ndị Imo Steeti, ndị Ihube, ndị Ọsụ, ndị Ọkigwe, ndị ọdụ Lilu, Ihiala, ọdụ a na-destroy ha na-ekidnap ha enweta ego erezi ego eje na-develop be nna ha chụsụsịa ndị na-abịa ebe eme business na Anambra n'Imo Steeti chụcha the business people chụisha ha Asaba. We went to Asaba, wuzie na Asaba na azụ ahịa ọfụma. We went to Port Harcourt. Anyị kpagharịrị Nigeria very very well around October before the arrest of Simon Ekpa. You understand? Monday sit at home. We went to everywhere. I na agba enwe na-eri enwe. The only thing today I would have nso, but onye nwana chọrọ nso I asụ because gunwawu I believe na egbe belu go bele nke si bi ebene nya gosikwa ebe oge ebe ka nya na ụmụnne ya ghara enwe nsogbu. You understand? I gosiga ebe ga ebe ebe ọ na ha na-echala anya decide anọ egbu ụmụnne ha. Ịmara the thing anaghị ekwe m alahụla. Anọkọta one day na take a Gentle na onye Igbo mụrụ this boy. O ji necha anya ijide nwanne gị na-ene nwanne nwoke anya na mkpụrụ anya ọ na-asị brother gị egbukwenye na enweghị ya mere Igbo esi na always Sabotage. Your own brother ka egburu because na ibu egbe na-eme autopilot. Your own brother. Every ọha na nne mụrụ Gentle Yahoo, those criminals na mama ha wụ ndị Igbo, papa ha wụ ndị Igbo. N'ezie something is wrong somewhere because all na mama ha or papa ha wụ ndị Igbo. You can't tell me na Jerusalem ebe m bi n'Israel here. Ịmana ọ na-abụ ka ihe mee Moses ji gbapụ ọsọ from Egypt na ọfụ ụmụnne ndị Israel na-abụ ka ha na-anụ ọgụ ụmụnne ya na-abụ ka ha na-anụ ọgụ ọsụ na amakwa ihe n'ọnụ ọgụ nwa onye Israel wụ na onye Egypt na-anụ ọgụ na-enyere gị aka gbuo onye Igbo betu na abụọ na-ezuzu ezu na-anụ ọgụ very very stupid nke ọzọ sị ọ ka igbu anyị ka isi egbu onye Egypt mbọsị ọkwa ya nwa wee okwu nwanne ya nke ọzọ sị makwa ihe. You don't kill your brother, you don't fight, but you guys are brothers. Ihe nje otokwu ebe a na ndị egbu na ndị eme kidnapping bụ ndị egburu ndị Hamas to Israel. Ihe a na-akpọ ya self defense. Ndị Israel wee sị gịnị ikidnapụrụ mmadụ 200 wound mmadụ 1000 something 1400 ka a sị a na-achọ ọchọ weta nwetagwo ndị enweta. Ndị Israel si no na ịdị ihe dị otu adịghị a na-ajụ m Netanyahu ka ezi you can protect us or say don't worry after the war egburu more than 50,000 something Palestinian Hamas egbu more than 50,000 of them. A na-ayọkwa ha biko ka ị na-ayọ biko ka a na-eme so ndị ahụ egbusiri nwa ha onye ọ na-adụ happy at least onye ọ na-edi at least because of nwa ya na at least na go revenge destroy ihe ga-eri ha billions of naira ịlụkwa and about 50,000 of them anwụọla. Asị na ama Hamas international Netanyahu na ama international ICC this and that enweghị ebe ọ ha na-eje egbewuru ha because ha nọ n'ụchọ ha. So for Gentle Yahoo ebia use all his criminal gang then terrorize Bundi by and the Martin and the kind of create ESN. If you want to fight ESN, go inside the bush. They're in the bush. That you cannot fight them in the town. That we have house in the town. Now again, maybe see him when over and they buy not town and they buy not 20 pounds Kenya they buy. So Nigeria government they nine who that on owner or one how much trying the ESN Jenny Moya, which Gentle was one of them. Then now get win in the war. In Hana we are Golila war. How a bruiser Golila war, huh? Nda Golizia but inside the town. You what we have political experience, political move. Nigeria government go busy Simon Ekpa. Onye nwe BDF for Hana control one devil mahi nke retired soldier. Onye nwe Biafran Defense Force. Mgbe devil mahi si na ya create IPOB from IPOB, ESM from ESN to encounter them due to Gentle against nda against how got a very useless idiot nature. Then how about the Gentle how the police ababu say the body police they back to war. Uche ha gwazi ha na egbo nda na ha ga back buo ndị mmadụ ọkụ ka enwe ike destroy bono ka esi destroy northern Nigeria. Ha na afọ ndụ ha. Ịghọta ihe na-egbu ego na ka mmepe ego anya ifu ka ha si bata ka ha destroy ya baa otu ahụ ndị Fulani si wee destroy ndị northern Nigeria ha nwa bịa na-egbu ndị baa na ejide Simon Ekpa ifugo ndị ha gburu now iji egosi na Nigerian government na sponsor ha
enwezi onye na-abịazi abịa claim na onye nwa gbuziri ego dị na account Simon Ekpa ọ sị na the next 150 years na erichabeghị ya ma ụmụ ya. Now today 1 naira oji ego niile na Nigeria gọọmenti pọmpụrụ ya ma nke ndị ha nweta kidnapping na pọmpụrụ ya Finland gọọmenti akwụsịrị that money. Simon na-ebe akwa ka ụmụazị and ndị otu niile enwezi ndị na-ajụ ya ọ dị ho bloggers na-ekwunyere ya agwabụrụ m ndata na akwụrụ ha ụgwọ na a na-akwụ all those bloggers ụgwọ onuche na-asị today ada na-eri ukwu ego na-eri ego ndị autopilot bịa na kwukwuo ma ndị otu na-akwuo na akwụrụ ha ụgwọ ha nche na confess were ka ha si eme kidnapping ka ha si enyi ndị nna ndị mmadụ na ndụ the worst ụlọ ụmụnne ha. Jesus Christ a sị m alụ jekwe ha ga-ekpochikwa ihe ọjọọ niile ha mere. Onye nwere asị na nwata totelu na-ata ahụ ihe nna ya metere nwanne m nwa wee ebe ka dịka ma nkwụsị ihe a gwago na were voice m nye ha we will come to them and we must get them. Of course no got the command voice e nwetere akpọkọ onye ndị abi once one ha na-eji aka ha ebupụta onwe ha ma nke gentle akpọrọ ya a ga-ejirecha all of them ha ga-ebi n'ime ọhịa forever. They know ma ndị nke gbapụrụ Ghana a na ha achọ ha now ma Blessing nakwa Chikodere and others a na-achọ ha na-adụ shock ka esi enweta ha. My brother sị ga-agbawa afa Igbo people nọ under course. Ihe emega anyị na-agba ha aka kwesị nwere onye Igbo. Ihe mega anyị na-agba ha aka. Ihe mega anyị agba ha aka. The afọ atara na north through Ojukwu side. Alọrọ egbu ha millions of people egburu. Ka afa ya Wazirike pụta. Mego Wazirike lakpo Maazị Nnamdi Kanu pụta. Gbalịa mepee ọnọdụ the whole tribe niile nọ na Nigeria anya mepee ha anya. Ewere ha Maazị Nnamdi Kanu akwụ ụmụnne ha rere ya enye ha n'aka ndị Fulani enemy ha jichie ya. Simon Ekpa wa prime minister kala agbatọ n'aka eji anọ aha Biafra agba ka ịhụrụ ha ga-apụla na nkwa evil against him. Iwere hụ na ndị Igbo nọ under course. Akwa onye Yoruba kwuru Yoruba man kwuru ya achọ ka ebute Yoruba man pastor kwuru enu wee na-ekwu na ha anọ we under course. Ama ma ihe ndị nna nna anyị ha metere ihe mega anyị ji ata afụ generation anyị ji ata afụfụ dutu ụmụnne anyị ha erere na slave trade. Ya ihe kwesịrị ịgba anyị ga-agba afa ga-epi the spirit of ihe mega ihe a n'ala Igbo because ụmụnne ahụ erere through slave trade ma ụfọdụ ndị gara na ọgụ na ahịa anụmaka na aha obodo date nke aha pat na American side ka ọ dị gịnị ga-erukpu onwe ha na mmiri ha lekpere na obiọma ya erukpunye na obiọma gbere nwa ọjọọ ha mụrụ n'ime mmiri instead ha ga-abụ slave ha jikọ onwe ha aka baa n'ime osimiri mmiri gbagbuo ha nwechia ichere ha nwụrụ n'anya mma ndị ọkọ na ha nwutere ma ndị eze ma ndị chief anyị nwutere chi na-ere echi ha ji anya mmiri bụọ ha ọnụ were hapụ ala pụwa ọcha ihe ha ji ata lewe n'elu lee dị afọ Maazị Nnamdi Kanu lọtara akwa ụmụnne ahụ ma ndị butere ma private jet ma everything ga ebulala ya bie n'aka ndị Fulani na-agbụ ndị iri Nigerian people bie ha kpachie Maazị Nnamdi Kanu echebezie nnọọ onye nke kele emetụ ekere ji na-anọtụ mmerụ anyị ga-eke eme nọsef ndị inveda bụ ndị Fulani egbuchapụ ndị Igbo nọ from Enugu steeti ebunu gbadatatawatu ala Imo steeti ma Anambra ha ma ya Maazị Nnamdi Maazị Simon Ekpa kpuchiri obi adịghị ndị winch ọ dịsi Fulani Igbo Fulani ha na-amụrụ n'ala Igbo obi adịghị ha mma o nwere fụ na ihe na-eme anyị agba ha aka anyị dịrị ịgakwa ịga chọwa gbawa afa ka amara ihe mere nnọọ anyị ji na-ata ụda afụfụ anyị ji gbasha all over the world na-ata afụfụ a ụlọ adịghị mma ama adịghị mma lee ya ịmara nke ma ọ na-eme apịa ha na m n'uche kwe nkwuo ihe onye na-erizi na ọfụma na-aghọta ya okwu m ga-amakwa na ha ihe m na-ebe akwa na-atụ aka nne m anọghị ndị nna m nọ dị anyị nọ under course ụmụ Igbo man anyị nọ under course somebody bụrụ ya ọnụ abụrụ ya ọnụ anyị ndị Igbo abụrụ ya ọnụ onye chọ abụghị ya ọnụ nọ ngwa na ose etielenu iji ha nye ihe na-emeni iji ha nye ụnụ ihe na-emeni Maazị Nnamdi Kanu Simon prime minister mere invite na-erube ha mere ihe ha na emere overthrow ndị amị na-ekwu okwu ime overthrow agba men on the ground na-ekwu okwu ime overthrow amamonye nke ọsọ achọ bụ nkere ka achọ gere amama ahụ ọ na-aza chia ya wụzide ya emezila overthrow abụ prime minister ndị mba ọzọ ma ndị United Nations na-elezi ndị Igbo a ga na-asị kedu ụdị tribe a enye ha dịsi freedom enye ha na freedom ha nwee nation election agaghị eji ha ga-egbu isi onwe ha
the man award and ụmụnne ha ndị nke nọkwa by the side ndị other ma Kogi ha ma ndị mba mmiri ha ma so many people now ndị really Igbo but the Igbos ha ga na-elekwa anyị na akwa ekwuru ihe na wee ha anụ le ndị Igbo asị ma ihe ụlọ ahụ na ebe amamihe ndị Igbo nọ unu hụzi ebe ọ na-end ha chọrọ ka agbakasịa dị ihe anụ ha ji ọnụ na ha ndị si kama Simon Ekpa ga-eweta dị Biafra nke mma na Biafra na-abịala unu ejila anya unu eji anya unu ji imi unu na anya unu na-afụ ya kwa nkwu asị m na-ekwu akwa sinsi agbachara m nkịtị for many days agbachara m nkịtị sa mụ onye m na-atọpụsịrị ọnụ ka m nọrọ onwe m ka mmadụ ha enwe na high blood pressure Krismas agbaga mmadụ ama agbaga Krismas ma agbaga Krismas ọ dutu iwe akwa ihe iwe mere m ji wee pụọ from this Biafra minister home iwe mere m ji pụgodi ka m gaa akpakọ pren ma ọnụ mmadụ awụghị ara nwere fụ ihe ụmụnne anyị mego onwe ha ihe ndị Igbo mego onwe ha ongekwa unu nwee ndị okenye nwee ndị na-eme omenala na-eme ihe anụwa na-agọda ala Igbo na-agọda aja Igbo ha agaghị agbawa afọ gị mara ha emeghị ndị Igbo ha emeghị Igbo agba ha aka ha emeghị Igbo agba ha aka bụta ekwu ekita anụ ọfa ga-abịa eji Jizọs eji blood of Jesus omukwe blood of Jesus nji ekpuchi onye ihe ọbụla meghị Igbo ha emega iwu ndị Igbo agba ha aka ha emega iwu ụmụ Igbo agba ha aka anyị nakwa ndị kọs udo dịkwara unu ekwusikwa m ka ọra m n'olu